ga-achọwa di ya nwere ịma na ihe iji achọga di because of depression ka ị nweta di ga-enyere family unu aka nne gbatere m nga nwaanyị ọbụla lụga di ka ọ nweta ihe ọ ga-eji nyere family aka because e nwere ike di ahụ lụcha ga ego ahụ agaghị adịzi because marriage dị iche from ego boyfriend and girlfriend. Okay, na ihe na-agwa gị mmemme interview Bishop, maybe interview. okay, mana ihe ọbụla e mere ebe a ga-aba n'ihu akwụkwọ Yes. achọ m English n'ọnụ gị. Bishop Amam. Okay, dewe kamera ga ele azụ. Okay. Gị meghekwana aka otu a meghe aka otu a ka Tangerine enyi ya metewe aka gị ọfụma gị kwụrụ straight bịa ihu m ahụ gị first. ọwa polo mere gị n'ihu Bishop Apollo emekwana ihu. laa azụ gị tọnụ elee ihe imega aka ka azụ nọ na mmiri elee ihe imega aka otu a ka azụ nọ na mmiri tọnụ ọ ga-ewere aka emechighị otu a tọnụ ọ ga-ekwụrụ gweo revas were azụ bịa lewe anya n'ihu bịa iwe onye fak No. elee ihe iji gaa bụrụ otele ndị fak Otu a ka m si fụ ya. ok bịa were fonu gị onye gafere ebe ahụ ugbu a onye Oh, my mom. Mommy. ya kpọọ ya si abịa Mommy. Yeah, simple. Very simple. Mommy, I thought ọmụ aka imegara aka ụta mma ọmụ aka achọ m data ọchị mma achọ m ọchị ahụ achọ m data ọchị ọmụ ka imegara aka ụta ọmụ ka imegara aka ụta Good evening, sir. achọ m ọchị ahụ biko adị m serious ebe a biko wela bịa nne wepụ bluetooth ka ọ naanị ihe m na-ekwu ka ị naanị ya wepụcha bluetooth na fon ahụ Bishop, unwepụ Bluetooth, ọ na-ekwu okwu. Ị ga na ihe ọ na-ekwu. oke mgbe dewe nye ya fon ka m na-ahụ ihu mma gị ihe ọnwụnwa gị Yes, sir. aka na-enye di na-enye nwunye emere m ya intaviu anyị ma a na-ajụ ajụjụ alụ di m gaa n'iru nye mewe intaviu nye di ka m hapụ ya approval gị amaka ọkwa nwa ga-ekwo maka depreshọn na-enwe enyemaka o nwere na-achọ ịlụ di ọ bụrụ maka ya ma akwụsị m gaa n'iru ngwa achọ m ka kamera ya edewe kamera hụ na abụọ nọrọ ọdụ m na-ajụ ya ajụjụ m na-ajụ gị ọ gakwa agba n'ihu akwụkwọ dum burukwu ya n'obi ngwa dewenu kamera n'ala dewenu kamera hụ na anọrọ ọdụ hụ na abụọ Okay, Bishop, on your earpod. nye ofu earpod gị nwee jide ofu hụ na anọrọ ọdụ Okay. I see you, Laura. Now, Laura, did you your phone to have it? bịa nọrọ nso ka m na-ahụ ihu gị nọrọ n'azụ nne gị Okay. mma biko nwa gị a na esi m gaa n'iru mee ya intaviu achọrọ m ịma nwa gị a ọ dị afọ ole ọ gị nwa mụrụ ya ana m 20 ara ọgbala nwa gị mbụ
gwa m eziokwu maka nwoke ọbụla ga-alụ ya ọ na m nwere ajụjụ atọ m ga-ajụ gị tupu ya nwa gaa ara ọgbala nwa gị mbụ nwa gị onweela akwụkwọ ihe ọdịda ọdọọla nwa gị nwa gị o ji agbakasị ọnụ enwere onye ara agbagasị adị di gị di gị ọ dị ndụ ọ hapụla ndonna ndono ndonna ndo ndo gịnị gburu ya kwụsie okwu ike ka m nụ gị gịnị gburu ya ndonna ndo nwaanyị ọma ndonna onowo ndị ebe Imo steeti ebe n'Imo Mbaise ebe na Mbaise Amụmara Ezibirite saịdị ebe nke gị nwe onye ara agbaga enwere nwanne gị nwoke ara agbaga mma kwụsie okwu ike nna nwa gị nwaanyị o ji agụ ụra adịsa ngwọ mba o ji eri oke nri akpụ ole ka ọ na-eri ma inye ya nri na akpụ ofe aba akpụ chiji ohi nwụrụ ọja wụrụ nnọọ ya nọrọ ya makulie tiwe mọmị ya makuo bum mba enwere ihe ọgbanje na-eme ya mba o nwere di mmiri o ji alụ ọgụ ndị neba abịa gwa gị sị nwa gị kụrụ nwa ha ihe mba mgbe ajụjụ m nwere ịjụ gị agwụla ego ole wee ego eji akwụ ụgwọ isi nwa gị ya wụ na nwoke bụ elu ego ole wụ bride price a ga-akwụ n'aka ndị nna nwe nwa akpọrọ nwa gị ana m ekwe ego list ekwughị m bride price wee ego ole a na-akwụ n'isi nwa nwaanyị isi na be gị tupu akpọrọ nwa laa okay ngwa ya dịrị gị na mma ngwa bilie gama achọghị m ịhụ gị na environment a ịlụgharịala di ọzọ mba akwa enwe onye ọdọ na-achọ ga abịa n'ụlọ ahụ nga ụmụaka nọ kwa ya ya dịrị gị na mma ngwa bilie gama nye ihe ahụ iji na ndụ mmedịkwa n'afọ ole afọ 50 yes ege nwere chọrọ ịlụgharị di mba oke ya dịrị gị na mma ị chọrọ ịnọzụ ụmụ gị akwụ ya nwoke alụọ ha ngwa kpọrọ m aka nọmba gị ma etiri gị ihe ka gị nwa were jide onwe gị 329 chere akaụntụ nke gị nwa ka m chọrọ nke gị nwa ngwa kpọwa 2329 5428 63 aha UBA 2329 5428 63 UBA Ngozi Nwachukwu 23 gịnị 29
23, 29, 54, 28, 63. 54 28 63. Yes, sir. Okay, mmecha life a phone aka m na-eji eme transfer. M ga-emere gị transfer. No? Yes, sir. Mmere gị transfer. Ihe m chọrọ ka ikpe ekpere awụghị ka Chineke gọzie m. Ekpere m ga-achọ ka ikpe ewu ka ị gọrọ ụmụ gị ọfọ kpụrụ aja gọzie ha. Gọzie ha ka Chukwu gọzie ha nye ha di ga-elekọta ha lekọta gị ka ịdị ndụ hụ di. Nna werekwa n'ego ahụ zụọ ihe ọbụla wụ ihe a na-akpọ mmanụ were shie nri. Nna mgbagama bịa na-ewere fon ahụ. Were fon ahụ. Akwa mma ga-afụọla. Akwa mma ga-afụọla. Achọ m nakọcha mma ga-afụọla. Yes, sir. Akpọkwala m yesa. Achọ m ihe yesa hia. Mma ga-afụọla. Ọfụla. Ụmụ nwoke ole tara gị. Ọya. Wee mee detuo ya detuo. Mewe ọsịsọ. Ụmụ nwoke ole tara gị gasọ gị na-efe m n'isi hia. Okay, Bishop, just 3. Mụnwa ka ibegara just 3. Ọwụ onye Igbo ka ịwụ. Bishop 3, Bishop 3. Atọ. Atọ. Aha ha. Okay, Chukwuebuka. Aha. Godwin. Aha. Chimuaya. Iji aṅa amụ gasị ma ọ gwụla. Oke iji ewere ọnụ kwe na amụ. Kwuo gị na-eme isi ka m kwere mmaga ọnọdụ ya. Mama nọ ya. Iji aṅa amụ. Ọṅụ amụ. 1. Genotype gị. Blood group gị. Akwa ịhụ na the important question m nidere ịjụ nne gị bụ ihe m jụrụ ya. Akwa ịhụ na ọ gwara m age gị gwa m ihe gbasara ntọala ọ mụrụ gị. Ọ ya wee important question ha jụọla m ya ọ nyere m the answer. Ihe m na-aza ajụ gị wụ your own private personal life. Ọ gwakwara m na ara agbabeghị mbụ. Ị ga-enye lodi mkpu ị na-eti. Bishop, enwe m permanent. Ị ga-enwerịrị permanent mkpu. Eleghị ị ga-eji ewe ị ga-enwe permanent mkpu. Elodi mkpu ị na-eti ọ wụ ofu ụtọ ka ọ na-atọ gị. Ị ga-enwerịrị mkpu ị na-eti gị bịa nga agwa m si nwee permanent mkpu Chineke agba gị ọkụ. Ele mkpu ị na-eti. Ụkwara akwawala gị ugbu a m sị gị ele mkpu ị na-eti. Ele mkpu. Okay. Like, okay, low meji. Ele mkpu ị na-eti ma ego enyo. Ị na-asị ọwụ mmụọ nsọ na-edu gị ka isi anyụ. Ọwụ mmụọ nsọ na-edu gị ka isi anyụ. Ọ na-agala ibu ya mmụọ. Ele mkpu gị. Okay. Mgbe adịtị gara atọzi gị too much, bịa ga-esi. Ọ ga na-atọ gị nwa ọwụ mụ ka ọ tọgha. Ọ ga na-atọ gị nwa asịla Chineke akpọ gị ọkụ dis gị alụ wara agbagha gị. Otele erosana. Gị bịa nga asị dete nga na-atọzi mụ nwa too much. Ele mkpu gị gị bịa emeghere m explain. Okay. Ịbịa ga-ejidesie the boy. Onye bịa. Mụnwa bịa. Mụnwa bịa. Mbịa, sorry. Mejidesie the boy nke ka ọ hapụ iwe bịa chizi. Okay, Ozula. Ọ bịa. Ejidesie ike. Nwa. Okay, thank you so much. Aga m emere mma gị lee drop ọrụ m akaụntụ ta mma gị kpọrọ na my handle now. Drop kwa ya again na my page now with aha na ya ọgwa m aha m ga-enweta ndị sị gị drop ya.
Okay. ihe ọbụla shi n'aka unu amanejie. Sure. Alụ. Okay.